egwe oi goba makira wana mona egwe adịrị ya oyo na nona bi goba makira wana monde atụ ka nwere egwu anwa egwu ahọrọ na eze ụmụ Igbo na-ege ntị na ọ bụ atọgbọ ụmụ enwetezi ọ dịka emeli nlozo daalụ ugbo ọhụrụ dịka egwu abịa egwu obodo anyị kolobịa maka anyị na-agwa egwu ka mgbe egwu mgbe n'igwe Sunday dọbụ bụ nwa chi nwụba nwoke mgbeziji na ịnọ na mmanwụ onye agba egwu dịka Okechukwu arụba bụ egwu oche dịka egwu elugo ka ekosi dadike enwe m oche dike ka mbụ egwu mmadụ abụọ nwanne m obi na dike lọghapisi dalụ ọrụ n'oyi ime ọnwa egwu eze chi mgbe nna m rie ya mote enwe m otu egwu ka nwanyị ọ dị n'ụlọ ụmụlụ oge na-edeja nwanne ọ dị n'ụlọ bela anyị na-egoli ọnwa ji na kwube warụ kama na mmadụ agbabeghị n'ime mmụọba begbu owu mmanwụ gboji agbochikere ogbogo nwanwe iwe ọgwụ enweche na alụ egboche dịka gbaziri oji na nwanne m debido egwu chukwu mmadụ igwe bika na alụ nwanne m debido egwu ha na-agwụ tụda ọkọkọ nara ọkwa egboche dịka bụ ndị nwụrụ ọkụkụ ugbo dị egwu nsi egwu ka ha n'iru Igbo banime egwu n'ụmụlesi enweze ndalụ nwadị gị na-enweze igi na-eze anwụ ka ị gaa n'iru Sunday ụwa na mde na nwanne m dị ejego n'igwe ka ije egwu Sunday na mde olo ọgwụ ọgwụ ka nwanne m dị ije n'igwe ka je ka mbịa onye na-agwa m obodo anyị na mmanwụ apụgo amabụla bụ na adị ahụ ahụ na mmadụ ụgwọ mmanwụ bụrụ ịmụba atụba onye bụ onye na-edu mmanwụ ọmagọrị na bụ mma nwanne m dị n'eti egwu abụ anyị nọ n'ọgbọ onye na-atụ okwu obodo na mmadụ bịalụwa masị alị mmanwụ kere onye ya gbalị mmanwụ ọsọ nwanne m dị abịago n'igwe oyi Sunday na ụda ere ji bọyị ka ije n'iru ka nwanne m dị bido egwu ochedo agbata ụbọ emochi ma nwe mmụba agwụ ka m gaa n'iru lasiko owu mmanwụ nwanne m ndị bido egwu ka mgbe ụka si agwa ya gaa ka ọra bịala ije mmanụ onye bụ chukwu oyi ochedo
na-abatu nwa ochie bụ nwanyị na-ekwu okwu ekele m karịa dị jụrụ ndị ikwu na emu ka ndị egwu nwa m jụdedeke bụ onye na-ekwu okwu bụ nwanne m dị ebido oge egwu gbaba matiri anyị na-agwa uche dị iche ala chamanụ enweghị irochikwu nwanne m dị ebido oge egwu iwela nwako na nọ n'ọgba alụsị m jetekwu na nwanne m dị ebido oge ekele mụwa egwu kemgbochiri oji kosi na mabụlara bụ nwanne Pọl okwubeda alụ gbagbojiokwu ezoghị m kosi na matiri agwaba egwu gịbụ nwanne m ndị dibesi m na nwanne m ndị bido oge egwu tupu oyi gịbụ nwanne Chudoze ugebe ji akwado iwe mụ bụ nwata bido oge egwu nwanne m ndị bido egwu ka nwoke si agba ya na akpọrọ abịala ije malụ onye bụ ojugbo oyi mgbabụ obi igbo nna dị ka atọsa na nwanne m ndị atụgo n'ọkwa okeribe zelọbụ na mgba mara zara ọmịa werechi nwanne Chikwado na dị ka atọsa na nwanne m ndị ebido oge egwu chukwu oyi ojukelowa ka mụ bụ nwa na-akpọ ka nwanne m ndị bido egwu ka ọ gaa n'iru eyi nwanne m ndị ka atọsa odikpọghị m nwa godoghị m daalụ nwa bịara ụwa wee chaka wee wele egwu nwanne m ndị bido oge egwu chukwu oyi nwa m nna dị ka atọsa na nna m ụlịa na-eti egwu abụ chukwu nwagodu nwa m ochie dị ka ekenere m ochie kwado nwanne gị ka ndị egwu ka ndị aka nna ocha dịbilọgụ enwa Pọl gịlị na nwanne m ndị bido oge egwu ka mbọ ka nna ayi nwanne ụbakachi bụ na mụ na ya bụ ọgbọ bili nọ n'ohu mmanwụ oyi igbeji agwa abalị ma ana ude chi nwe ọba ndị balị bụ nke bụlu n'igwe ọnwa ji ma da ndị balị bụ nke guje n'igwe chukwu oyi ọghọmawa onye nwe ji ovu mmanwụ oyi ya bụ nwagola agbakpọdo egwu bụ ọghọma nwanne si egwu ka n'iru anyị kwụrụ na ama binalọ pọntụ ochedo agba ka m ochie bụ nwanne Azụbike na ndị bịara ụwa akwụkwọ lọtọ na ma nwanne m ndị abịago n'igwe chukwu oyi chikelo Pọl nwoji na bili nwoji sekretịrị ru anyị ndị mmụọba ka m gaa n'iru egwu dịka Bakudeze nwoji na nwanne m ndị abịago n'egwu chukwu oyi udoji Chieze nwoji bụ kode dị mma na ịmalụ onye ọ bụ chukwu nwanide Chidozie na babụ igwe obodo ịmụọkụ amalị ndị abụ chukwu oyi
bụ monde wanyị na nwanne monde na mwa bido oge egwu onye bụ Chiajando dike kedelu eji ke nwanne gị kene n'ụlọ gala chukwu oyi matira nwanne monde bido egwu ka mgbe ka si agwa ada kọrọ bịala ije malụ onye bụ chukwu Ani maduni mwoboda nkeribe selobu na mba mara saromya anyị nọ na mmanwo Ojo ra Sunday Enugu ko si eje mụ na ya na-eme meeting n'ọga mụ chukwu oyi onye bụ nwanne m ndejego egwu ka m ga-eke n'obi na nwanne m n'Enugu steeti ka nje ka m bịa onye ma onye ma bọọlụ onye gosi ka igwe nwoke ndị agha traki ya n'otu ụmụala oje mmụọba ka nwanne m ndị ije n'igwe ka nje ka ndị oyi otu ameko gbara aja mgbe m ochie dike na nwanne m ndị abịago egwu oyi ebidire bụ ịgba m n'ime mmụọba bụ etu omego gbara na anwụta n'ọkụkụ nwee dị egwu etu omega mmanụ ma agwụ bụ nwanne matiri aka mbido egwu chukwu oyi ọkwụbụ nwanne Sunday enwe mmanụ ma agwụ ka nwanne m dị iche egwu ka je ka nna o ji ekwu ogwu ikpo nwoke ọma abalị gwa ndị nwụrụ ọkụkụ na dị egwu mbụ onwe mgbe ikpo nwoke na nwanne m dị ebido oge egwu chukwu oyi ọchadịbi gị choo nwanne m ka m kene nwanne m nwata m wesi chi n'iyi ọra ka o si eje nwanne ibe chikwu kwuru na nwanne m dị ebido oge gbochugbo si na akwanye egwu egwu matị n'ime m eji oke egwu odogwu ụlọ ọkụkụ ugbo dị egwu emale nwanne m ndị eligbo n'igwe ka m gwa oke ti agwa ada kọrọ bịala ije mmalụ onye bụ chukwu maọbụ Chizoba Nkoto nwanne m okere m otu egwu ka nwanne gị lọya nweze ovu mmanwụ oyi ka mgbe okezi agwa ya ga kọrọ bịala ije mmalụ onye bụ chukwu oyi obi na oyi m onwe ochie nwa m igwe obodo nwanne m dị bido oge bụ chukwu n'ego ji akpọ nwa Samuel nwa biko ịmụ ovu mmanwụ oyi Samuel bụ enwe eze ji mbido egwu ka mkpọ kasị agwa ada kọrọ bịala ije mmalụ onye bụ chukwu
imomo ndị oko ọkwa emu oche dịka nwebere mmụọba na-eke nwanne m ndị bido oge egwu mmanwụ mọba eji ike woche dịka roteti ma ọbụla agbalị nwanne m ndị warụga ma gụbụrụ malị na-agbapụ obodo ya ka ndị eke na-amechita ya nzi ovu mmanwụ oyi obi na-alụ ọwa ka ese nwanne bụ mgba ndị gbalị bụ ọka nje n'igwe tugbo obodo eze nwanna na-eke ekele m kọla ese nwanne bụ nwa maịka bere nwa bịalụ wee kwughị iwe okwulu chugbo mmanwụ onye bụ nwatakịrị mmụọ na mbido egwu n'ụtụtụ ka mkpara obi na-agba ụgbọ dị ndị ichie nke egwu gaa n'iru mọbụ chudoze nwanna mekọkpọkpọ ọkọlese nwanne m ka họja mụla n'ebe anyị nọ onwe mgbezeche na mmanwụ apụgo nwanne m dị ya bara egwu emesịa bịa ọnọdụ ogologo oge na-agwa Obinna nwanne m dị itikete gbagharị ọnọdụ emesịa bịa oyi oge na-agwa m obodo ka gbagharị ọnọdụ nwape ụlọ ya jidozie ọnọ n'ebe anyị nọ nwanne Fidelis enwe chidozie mbọsị nwunye mụrụ nwa nwanne m dị bụkwala nwe ya aha nwafeze n'aka mụ bụ nwa bụlụ onye ọ mụrụ n'elu ụwa deze si eje ebili nwa m nwafeze dịka bụ nwa Fidelis dịka bụ nwa mgbeze ji mbili n'ụlọ edeji ọnụọra nwanne m ọkpụrụ dike mụ bụ nwata bịaga egwu ka ime ka ime ụgbọala otu iwe eze chikere m ụzọ ndị ise keke n'eze dịgwe nwanne m ka nne egwu nye ka ji igwe otu dike kene egwu ogbo nwa na jiva basili ovu mmanwụ igbo nwoke bụ nwanne nwa bụ na-eke n'okpukolo ya Fidelis onye bụ nwanne m dịka n'ọka lụsị iwele nwa ka ụmụ bụ nwata etigo egwu abụ